Ọhaneze ndị Igbo abịala m egbukwara mbata ọzọ n'ụbọchị nke taata biko na nwanne anyị nwoke bụ Mr. Gọvanọ eziokwu apụtago wee sị na ka ochie ndị anụnwa na-eji afọ ya eji anala ego warning ndị anyị agbaghaje na nke dibịa je gwọchaa ọgwụ dibịa akwụ ọzọ ha ụgwọ na dị ọgwụ awa ọkụrụ ọzọ apụta ha kpọwa ya sị na dibịa ya na ya rịpọtụ gị n'aka gọvanọ eziokwu na ya eme nka na ya eme nka wana eziokwu apụtago wee sikwe ka okwu ihe a kategorikali na nyanwa abdụrọ ọdụbụghị nyanwa bụ debt collector unu and ọbụghị nyanwa bụ federal government and ọbụghị nyanwa bụ tax force a assigned na anata ndị dibịa ego oshimila dị ele onye na-afọ ọkọ n'ụkwa which are supported ebe a nọ na support lomia hụ ha Imanje now na bịa nso ya nere apụọla Imanje na asị ka agwọ ekechi elu gị ọtụmọkpọ ekechicha ọtụmọkpọ dị ọtụmọkpọ alụ ha ọlụ ebutakwaje ebe wezia na dibịa egwu na gị wayo na dibịa eme gị nke na vidio gọvanọ eziokwu na ihe ọ si na ọ dị afta ya bụ na dibịa gbapụtala gị ụgwọ gị decide ili the money that is where he steps in mana nke ọ na-edi eje gụọ ọgwụ alụghị ọlụ ịpụta ịmajawa dibịa si ya na nke na imepekwara ọnụ gị confess ya sị na o nwere some parts this guy eje gote n'ahịa na o nwere some items o ji eje gote n'ahịa wee were alụ gị ọrụ ekwuo ya ụgwọ a sị na dibịa gwara ọzọ mana ọ dọgburu nwa dibịa dọkịta anaghị azọ onwe ya onye ọbụla ma nke dọkịta a na-akwa na-azọ onwe ya n'ọkwanụ dọkịta ọzọ na-azụ ya ihe a wee bụlaghachi m aka na ntị wee bụrụ onye ọbụla biko dodododo ndoloko ị na-awọchị vidiyo m na-amụta ihe na ya ị na-awọchị ndị ọzọ na-amụta ihe na ya bikos na mụ ekwu gasị na eziokwu ka m meji na-achị onye ọbụla eziokwu ka m meji na-aga you can't just come out all of a sudden say na eti ya gbatara gị ego gị na dibịa go what of ọkwa na dị ọgwụ lụrụ ọrụ will you still come out say na dibịa ejekwa m na nke ọlụ ọrụ or don't you think you can easily be exposed by maka na ị na-agwọ ọgwụ there is difference between ị na-eme omenala na ị na-eme omenala gị ịpụta ụtụtụ chi ga adị na be gị ahụ igbuelu ya ọkụkọ gị mere ya ụmụago gọọ ọfọ mee ihe na-emebi na-egaba be gị damni ji eje gwọ ọgwụ je bute odeshi bute akata isi ebue dosa na-egbueli ọbala ka ọ wee na-enye gị ego ka ọ wee na-eme manipulate spirit of people so that people will be giving you money or mmadụ manipulate spirit onye ahụ onye gị out of his own free will ọgwụ ka ọwụwa ndị ritual so na video ka ụnụ n'ihe gọvanọ eziokwu to those people na-eji afịa eje threaten ndị dibịa n'imekwa ya ọzọ na onye expose kwa gị na aka ya adịọkwa na this is not why he is here na oshimiri adịghị onye na-afọrọ okwu ya the video. Hi everyone, this is Governor Isiagu, the people's governor. At first, happy new month. I don't want to say happy Independence Day to you. In my own plan, I pass it through. But a very quick one. I'm on a journey, but I just need to respond or react to this. If you ever use my name again to threaten any native doctor without my consent, you will be the victim. I mean, you will be the accused. If you ever use my name to threaten any dibia without my consent, you will be the accused from that minute. Because I don't see the reason why you went to a native doctor to do charm. You paid him money to do charm. I don't recover monies for Ekiji Gwogo. If you like, use 10 billion. Even that dibia Gwogi, I will be very, very happy. I will celebrate him. I'm telling you before God and man, if you go to any native doctor and pay him money to do charm for you, maybe what he did for you didn't work, and you rush back to Governor Isiagu, or you go to threaten the native doctor that you will tell me in Agwama's Chukugi, or in Agwama's Inspector General of Police, or in Agwama's a special task force installed by your state governor or your federal government. You went there to do charm, and this man took advantage of you. Don't mention media. Find your way. Make him not give you back that money. You went there, Igagwogu. What is my business? What's my business to it? Somebody goes to the market and buy clothes and get to the house. So will you start going back to Lagos?
Oga, Igorogo the gene poor. Why you dictating in the beginning na gene maybe. So all you could do is you run out, you run back. The most painful part with me with this man in Bona. Man na dibia with a problem. You gave this man money and you confess he go the pin. I'm not supporting them. I don't care. I have zero respect for them. But go something that thing how he feel whether the thing work or not. Get out of my way. Manage it. Because you bargain for it. As you know, even after following me, after watching what I teach, after watching everything I preach, you still have the guts to run to a native doctor. Ogogi wayo. Then when you see that the thing now work, you threaten the native doctor. The native doctor is just your job, return 120,000 naira. Kiji bronye. Wayo, give a bruise of one wayo. Ogo see in one sense. That's why many of you. I know why I don't want to add this person's image or picture on social media. But Manako end there, not this one. I think I will still present certain evidences here, but I will hide their names. Don't ever try it. Gina dibia one problem. Obuni go unless obuna dibia batara go the money or dibia by force chain hegi, which is justified before the law and everybody. Obuna when you want to do charm, you get work with same nigga drag the native doctor on the social media. Why by you gotta go work with that place? All them gonna go work. One on be sorry at their big work. Here on the local. Can you comment on the social media and tell people nigga get work? That nigga can accuse you in this year with a human pass and you will never come back there because in a matter here with people now marry here. Many of them will have work they don't understand their left and their right. But if they know their right, you can't intimidate many of them. You went there to do charm, whatever they give to you, take it. That's what Governor Zoku said. If you use my name again without telling me, that DBA is refunding you money. Matter, you will pay him back that money. Because I'm in my shop and you came to buy something from me. And I sold nylon for you. In place of clothes, you took it to your house. After some time, you came back again, no nylon cameras instead of clothes. Where is the evidence? Did you go? And not be public dustbin. You can just wash your undies anyway and come and spread it on my head. This is Governor Zoku the Shanamites. Aya kene nwoke kene nwanya asị na biko na kisi na nechakwa ka isikwa wee fụ ka isikwa wee tiri unu wee kaba arụ na asị biko na subscribe line na channel line na agba line notification gị biko na ewe ihe dị anya at least mgbe igbe notification mpost go video kita inweta the notification inwezi kenene ya later ọ bụrụ mgbe ahụ ya pụtazị ka inene ma mfozi ya at least ịmagoda notification button gosi na onye post video. And I like him the title, I like him the things on phone at the video. Let me just look through it. It helps us in generating more engagement. Like I like what the video, and I like a queen. And what I hear when it was equal towards it. You drop a comment again. A comment so makaniji na sinole o makuja ga no gu na fele mbo wa mpata. Ebe anu wan no be in this space na anu wan no na fele mbo wa na. Achuji ho ma asi ebido and the manjikwa na asi we gawa. Biko, izuku kanji aka, izuku kamejikwa na achị Igbo. Kwa donu mbozo.